Ekwulekwu TV onye na-akpọ? Ọjakomaka. Achọrọ m ịnụ nwaanyị mana amarụ m ka m ga-esi wee gwa ọyị m nwaanyị na m achọrọ ịnụ ya na m chọrọ ịnụ onye ọzọ. Ndị ụwa, ị chọrọ ịnụ nwaanyị, ị chọrọ ịnụ onye nke gị na ya na-ayị na onye ọzọ ka ị chọrọ ịnụ. Ndị ụwa, oke onye nke gị na ya na-ayị chọrọ ịnụ arọ nne ka gị na ya yigo? Arụ ise. Arụ ise? Esi m arụ ise? Ngwanụ, gịnị kpatara na ị chọrọ ịnụ ya? Achọpụtara m na ọ bụrụ wife material. Gịnị ya yiri arụ ise o wee wụrụ kịta ka ị chọpụtara na ọ bụrụ wife material? Ndị ụwa, ọ bụrụ wife material, gị nwa husband material, ya nwa wụrụ building material bịa. Ife ọ building material wụrụ wife material bịa. Bịa nwoke m, kedu afa gị? Na ya ka m gwa gị, imekata wee ghara ịnụ nwatakịrị a imekata emekata wee ghara ịnụ ya n'ala. Ndị ụwa, ndị Facebook, biko like ya n'ụlọ page anyị ndị YouTube, biko subscribe anyị biko subscribe anyị ngwa ka emechaa.